Biko ka m jụkwa unu ife a bụ ajụjụ anyị chọrọ ịma. Ọ bụrụ that na ị nụrụ nwaanyị, nwunye gị amụtara nwa, unu na-achọ nwa, i wee pụọ n'ezi wee jee wee tụba nwaanyị ọzọ ime, nwaanyị afọ dị ime, i wee bata wee gwa nwunye gị si ya na gịnị mere na ọpụrụ gị nwa bụ nsogbu, ịghọtara na anọ ya nwa bụ nsogbu. Nwaanyị afọ ịtụbada ime n'ezi, ịghọtara na i nwere right ịkpọtụ ya na matrimonial home gị na-aka emeghe gị asị nwoke Igbo, ịma na ịdị entitled to like many wife, right? Ịtụbalụ nwaanyị ọzọ ime n'ezi and chọrọ ka nwa gị nọrọ n'ezi, i nwere right ịkpọta nwaanyị imere gị n'ụlọ gị ka ya na nwunye gị biri, i nwere right ya? Ka ọ na ị nwere? Ọ bụgodu na ị nwere right ya, nwunye gị o nwere opinion over it? Ike gwụrụ ndị be anyị. Daalụ ka ọ dị n'ụbọchị ọzọ.